Hey, onye ije bunie ije mụ ala ndigo na ofufe Amakwa n'ụlọụka St. Philip's Catholic Church nke dị n'ofufe Amakwa ọzọ obodo agamalụ ife na-eme. No, ime. Alụ ka ego numelu. Ayo dị sọ mma. Okay. Onye ije abịakwana ka isi ejegasịpụ na-amalụ ka ife si eme. Ya. Asị nka mbịa ka anyị malụ ife na-eme na ya bụ ụlọụka St. Philip's Amakwa ka ịkọwa kenela anyị ka unu si welu nọdụ tata. Onye anyị madebere bụ na anyị na-ekene Chineke maka na eleghị anya ọnwa Jenụwarị na mkpụrụ ụbọchị 8 na arọ 2021 anyị ga-enwe ido asọ pụrụ iche ife ndị Oyokpo dedikeshọn nke ụlọụka anyị nwekwa otu oge ahụ meghe chapel ebe a na-eje esekpune ekpere Jesu, meghekwa groto ebe a na-ejekwa eme ofufe dị pụrụ iche, then meghekwa parish hall anyị. Eleghị anya ọ na-adabatakwu anyị ga-ejikwa oge ahụ meghekwuo ma skuul anyị nke akpọ St. Philip's Academy. Ife ndị a ife anyị na-enejere anya ma ọ bụ n'ọnwa Jenụwarị na mkpụrụ ụbọchị 8 2021. Onye ka anyị nụrụ wee sị na anyị abịa ka anyị malụ ka si akwado ya na ihe nabatazi anyị eso uwe malụ ka anyị na-asị gị nnọọ. Mgbe gara aga ị bịara ọwụghọ etu aka ebe a ya 2013 gọzie ya mana etu ọ dị na usoro ụka na tupu edo unu ụka asọ na-aga enwe parish priest wee rụzie mgbe o ruo n'afọ 9 Septemba 2015 wee mee parish wee zochi ebe a dịka parish priest nke mbụ n'afọ mụnwa parish priest nke mbụ pioneer parish priest enwere na St. Philip's a oge nzọ ya ije ebe a na 7 October 2015 ka a nabatachara m agwetụbazie alụ ka a ga-esi wee donye awụ n'ụka asọ. Ọ bụ nye ka eji wee mezie otu ife mgbanwe rụgharịbazie otu ife etu o si wee gbatakwuru nke a bụ ka anyị bido n'ebe mbido nya ihu ụzọ wee gawa. Ilebe anya ị ga-afụ nke a bụ sculptural design. Ife ị ga-afụ abịa ị ga-afụ akara dị iche iche eji wee mara ụka. Ife ihe na-enwecha ife oro Alpha and Omega ka ahụ salvation, ka abụ Jesu ebe ọ na-achụ àjà yanwa chụrụ àjà okporo nwaazị 12, ka ahụ iko nsọ, ka ahụ achịcha ọ na-ewenye elu, ka ahụ akara nke obe ebe Jesu nwụrụ. Ife ndị anyị na-ewuche akara nchigharị uche na-adọrọbịa pile abụrịtụ ka ọ dị, ka ahụ ife mgbanwe ife dị iche iche etigasịrị gazie n'ihu ebe a na-akpọ entrance nya ebe mbido ụzọ a mgbanwe sculptural design a nke ahụ St. Aloysius of Gonzaga, obere nwa dị 23 years wee nwụrụ, gosi akara nke okwukwe. Nke ọzọ wụ St. Philip bụ patron anyị. Nke a wụzi ihe ndị ọzọ kii nke na-egosi ọnụ ụzọ onye ya kpụghị na ọkpụghị, onye akpụchiri akpụchi. Nke a wụ akara nnabata anyị eji mara anyị moto come and see Jesus the Son of God, John chapter 1 verse 46. Ife ndị a niile wa akara anyị debere maka na Philip ụzọ gwa nwanne m Nathaniel na John chapter 1 si ya bịa ka ọ fụrụ Jesu eze nke ụwa niile na nwa nke Chukwu. Ilebezie ifuzie tawa adịrọba etu a ife awụcha design aka dị iche iche nyere ya iji wee gosi na ụka awụ ụka ndị nwụrụ anya Church of Martyrs, ndị egburu gbara ọbara maka Jesu. Ewesị ebe na ndị mmadụ gbara ọbara maka Jesu na ga-egosi ife ịrịba ama, ife ngosi gosi onwe ya ndị fere Chineke aba ma nwụọ maka ife okwefa. Nke a bụ ebe ya na-eri ori ikpeazụ. Ori na-eri ikpeazụ Jesu rịọ nna ya ka nzukọ ya bụ n'otu. Ọ mgbe Jesu na-aba ka ọ nọ wee doo Yukarịstịa dị asọ ọ bụrụ ahụ na ọbara ya na okwu n'ọfụ wee chie ndị ụkọchukwu nke mbụ bụ ndị apọstọl wezie n'aka fere aka wee ruo anyị nwa na onwe anyị nọzi oge a aka. Ilezi anyị fụ na edebere ya ebe onye na-abịa fụ na ife a na-abịa achụ aja ka a na-achụ abụ nwere ife ọzọ bụ aja Jesu Kristi bụ ofe ji aka wee bido chụba. Ọ bụrụ nya ife anyị na-eme bụ nwere ikpe ekpere na ife Chineke. Bezie n'aba anya nke akwụkwọ akara dị iche iche ya afụ ndị apọstọl niile nke ahụ St. Peter, St. Jude, different Philip, Matthew, Simon, ife ndị a niile bụcha akara ndị ahụ isi sekpụ ntị datịs ide ji ụka ndị Jesu ha nyere ya n'aka o wee duru n'oge nke anyị. Ị ga-afụzi ife ndị ọzọ niile ma ọkụ ife niile tiche ebe ahụ ife ọfụ ma ọkụ niile ife niile nyefụchara ha nche ine ife ọfụ nke akara na-egosi lele na anyị na-efe Chineke gwa Chineke ife ọ na-eme Chineke ya ife mbụ anyị nye Chineke the best iji wee gosi ọrụ aka Chineke na ịdị mma nke Chineke. Pụrụ etu a
aba wee ebe esi aba na sakrisi si aba kete baya sakrisi sakrisi wee ebe a na-edogasị ife dị ya asọ sacred vessels sacred vestment altar wine and ebe fada na-akwado tupu ọ bịa ịchụ aja nke a bụrụ ọta ebe a na-achụ aja nke a bụrụ pulpit ebe a na-agụ okwu Chineke na-ekwu okwu Chineke nke a ozi ọta rail ebe ndị mmadụ ga-abịa esekpuru ana nọrọ ilezi anya efu ife edere ebe a come and see the wonders of the Lord Jesus, Son of God and King of Kings. John chapter 1 verse 46. Na onye ọ nabatara aba ya afọ ọrụ ebe Chineke ka anyị na-ekwu. Ife ndị ọzọkwa etu nsi wee kọwanya mbido anyị ga-emeghe na 8th of January 2021 bụ Chapel of Adoration. Ọ bụ ebe mmadụ nwezi ike ịbịa nọrọ nke na mmadụ kọchala ụka kpechaa Chukwu n'ime ụlọ ụka ọ chọzie ịnọdebezi Jesu oge ọ ji masị ya o nwere ike izie na aba ka ọ ya nọzi kperebezi ya ekpere nnọọ ebe a ka Jesu na Eucharistia dị asọ edebere ya maka nnọnyere na ofufe. Nke ọzọ wụrụkwa nke a na-akpọ groto okwu ebe a na-edowe enyo ife dịka statu Jesu Kristi na statu nne ya bụ Maria ọ ya ga-adị n'ime ndị mmadụ nwere ike ibia ebe a na-emekwa devotion to the Sacred Heart, devotion to Our Lady, the Mother of God. Aba ka a na-emekwa kama ewe n'iwe abịa na okwukwe ndị ụmụ ndị na-abịa na-asị ebe ife dị etu a dịka ife akpụla akpụ ma ọ bụ ife akpụla akpụ ife nwere ikwu maka ife dị etu a ihe nwere ike ikwu maka nke ahụ awụ nke mbụ na enyo na-echeta ọ bụrụ ofe ka a na-efe nọ ncheta ife dị ike mmadụ nwere ike ime enlargement see enyo ya tinye na ebe buru ibu debebe ya wụ ụmụ etonyite asị na onye akwụkwọ onye dị etu a ọ bụrụ na a na-efe efe n'ọkọ na-echetara ụfa onye nọbụnụ mana ọ nọrọzi ya anya na enyo Jesu Kristi a na-efe ụwụ ka o wee nyere mmadụ aka ịtụ mmadụ si aghọta ife maka na-asị Jesu mana ịfụrụ ya anya mana ịfụdụ na ụdị etu a ka ọ na-egosi ife na-echetara gị ife dị ya dị mana ịfụrụ ya anya so na etu aka ọ dị nke nne Ebube ji Maria ọ na-echetara gị o nwere onye na-efe efe o nwere onye na-esegburu ya na-efe Chineke na-atụghazi n'ime uche gị ụdị ebube dị nne ya ọ nwere nyere gị aka iwegide mmụọ gị elu maka na ife a na-afụ anya na aka egwe ife ngosi karịa ife ha afụ anya. Ife ọzọkwa awụ nke a na-akpọ our parish hall nke awụ St. Philip Parish Hall. Anyị na-atụkwa anya n'ụbọchị ya nwa na anyị ga-emeghekwu ya ife onye na-awụ ife arụchakwana debe na-echezi mgbe emekọtacha ife ndị a niile aba dịka ụka si wee debe na tupu ede ụka asọ na-aga enwe ebe a na-eji emegasị ife ndị ọzọ fedịga ije gwuri egwu fedịga ije nọ nzukọ dị iche iche ewesị na aga eme ife a na-akpọ hall. Ya na ọ bụrụ na enweghị anyị eme dedikeshọn maka na eme ka na dedikeshọn onwezi ife ọzọ anyị eme na-esebe ife Chineke ọnya ka eji wepụta ibe enwe ife ndị ọzọ ewesị na ya enwe hall nya wụ hall akwụkwuona mana ka ife si gbatakwuru anyị bịa sị ebe a na-ekwu ụmụaka kịta etupu isi aga anyị si na ọya dị maka chide yọng idebe ka ha dị na nwa anyị wesị na St. Philip wee ebe ndị mmadụ ya bịa fọ ọrụ ebe Chineke and otu ọrụ ebe Chineke ahụ ịzụpụta mmadụ ka mmadụ wụrụ mmadụ human development anyị wesị na anyị ga-ebido ụlọ akwụkwọ anyị wee bido ya ụlọ akwụkwọ na Septemba ahụ gara aga 2019 nke anyị kpọọ St. Philip's Academy si a special place for training of children anyị ka o ji wo academy ebe a ga-azụ ya zụ onye na nwa zụwe ya n'ụzọ morality ụzọ knowledge nye ọmụma na ịma Chukwu oke mmụta na ịma Chukwu ife anyị ga-emere isi ya oge anyị rụbazie mgbe ife na-aba nọziri 1 to 3 and from 1 to 3 ife na-aba about roughly 200 pupils ife na-aba onwezi oge anyị na-emezi ife a onwere otu nwa amadi na-enyere anyị akarị nne bụ high chief Aloysius Ikegwu ọnụ maka na ife ndị anyị na-ewu nya Amarachukwu nyere ya ka ọ na-awụsakwa aba tupu nri arụ bido eru n'ụka ebidogo ndị obodo ebidogo na faya arụ bido onye awụ ịtọ ntọala oge arụ yitere ya nwa asị mba sị rapụkwazi na ya nwa ya eweru wee bido oge anwa na-arụ ya wunu ka rụchapụ ya adozie ya mgbe anwa emesịkwa ka ife si adị enwe parish ebidokwa parish emesịkwa ọsị mba unu ụka adụ bụ etu ya nwa si wee chọọ ewekwu okwu ife ahụ eme ebidokwa ya nwa bidokwa sị na ya arụ ọ bụrụ sị na ya arụ na arụgharị ya ka ọ nwa karịa etu ọ dị bụ wuru ife ya Chineke afa nsọ Chineke otito maka ya wụ St. Philip n'elu skuulu ebe ọ bidogoro ọ na-achị ebe anyị 2nd floor or 3rd floor St. Philip's Academy under construction academic block of St. Philip onye dị ife a enyere anya before dịkwa Jenụwarị nwere ike onye anyị akụ ya gbamgbam si na Amarachukwu ọ bụkwa anyị na-arụ ya si na unu arụchazie
ụmụaka enwe ike imesapụ arụ onye anọ na klaasị ya sizi na họl gara onwe ya abịa n'otu ụmụaka sị ka ụlọ ụka na-afụ maka ha onye bụ alọchus ikego na-afụ maka ha ka nne na nna ụmụaka na-afụ maka ha ka o si wee dị kịta ụlọ ụka na-afụ maka ya nne na nna na-afụ maka ya ka o si dị kịta mana ya nwere onwe ekwere nkwa na ọ bụrụ na ọ rụchaa skuul ọdụ ka skuul na-adị na ọ ga-enye skọlaship nye tem ọbụla onye skọlaship ihe ọ na-agụ na enwe skọlaship na ọ bụrụ na ọ rụchaa ya onye ọbụla bụ onye ezigbo si na-abịa na-agụ na ụlọ akwụkwọ a ga-enweta skọlaship ya tem ọbụla. O nwere ife ọzọ ka ya egosikwa anyị ka anyị nwee ike were chịkọta ije anyị bịara a na-ekwu ekwu tupu m abịa n'ebe a arụchago ọnọdụ ka arụchago ebe ụlọ ụkọchukwu ya ebi ọ bụrụ nya bụ nke anyị na-enefe n'anya na mgbadebeghị ọ bụ otu nwa okorobịa bụ High Aloysius Ikegwu ọnụ ọ bụ nya arụkwụ ya ruo ife na gbasara ya debe nya arụ ọncha narị ya 2015 mbili ya ba mesịa ewetakwa fada ọzọ dịka onye ya nọkwa wee na-arụ ọrụ ebe ọzọ nkwari ife nlofuru maka na n'arụ a anyị nọ n'ime Septemba 9th ka parish ya merụ arụ 5 ọ bụrụ na anyị debere ihe ka ọ bụzie na 8 ba anyị emeghe na mmụọ wedebezie nke ọzọ ka ọ bụrụ na 8th of January 2021 anyị achịkọta ife ndị a niile ọnụ kene Chineke na arụ 5 ka Chukwu ji ife ndị a gozie anyị. ọ dị mma ya bụ 8th of January o nwere ndị a na-atụ anya ha iche ka ọsọsọ ndị ofufe ka ọsọsọ ndị St. Phillips anyị na-atụ anya onye ọbụla ọ dị mma a sị na anya fụrụ ugo ya ọlụgo na adafụ ya kwada anyị ekenego n'ife ịkọwalụ n'iji wee weta n'isi njedebe ya bụ onye na-akpọ afa bụ High Chief Aloysius Nnamdi Ikegwu ọnụ onye ejikwa Ebubechukwu ụzọ wee malụ ọ na-abụ ọnwa arọga a na-asị na ọ nwụrụ inekwa anya efukwa onye asị na ọ nwụrụ ọ bụrụkwa na ọ dị ndụ ọnwa arọga asịkwa na High Chief Aloysius Ikegwu ọnụ na ọ nwụrụ ya bụ ife ọ bụrụ ife ndị Igbo maọbụ ndị Nnewi n'asụsụ anyị na-akpọ Igbo ka mmadụ anyị amarọ ife ị nwere ike ikwu gbasalụ ife dị etu a amarọ mgbe na-afụ ya mgbe na-anụ ya ọ ife mwute na enweghị Igbo bụ ndị na-echekwaba ma kpọọ ndụ ife anyị nwa ndị Afrịka na-echekwaba kpọọ ndụ ife na be anyị na mmadụ nwere ike nọkọta were asịrị asị ya kwuo okwu asị na mmadụ nwụrụ ya ife mwute onye ọsọ ya bụrụ ọ na-ewute hinne ọdụ mma na ọdụ anyị n'omenala anyị ọdụkwa mma omenala anyị dịka ndị otu Kristi o nwere ife na-agba anya mmiri na o nwere ndị okwu ọghanga a na-akpọ okwu ọghanga o wee dị mma na advice na ndụmọdụ na-enyere be anyị ka anyị kwa ilu anyị nga onye wepụ anyị ile nga ịgbasa okwu asị na-emebi obodo jemisi asị ọsịrị anyị na ilu epere mpe mana onwe ike ịmụnye ụlọ ọkụ. Igbo bụ Igbo unu anụgo onye isi nchụaja nọ n'ogige nsọ St. Phillips ofufe Amakwa isiokwu nchịkọta ife ndị a niile bụ na Jehova ji ofu nwa okorobịa onye nke aha ya bụ High Chief Aloysius Ikegwu ọnụ onye nke a na-etu Ebubechukwu ụzọ onye nwaanyị ji ewekwanụ ngwa ọrụ wee lụọ ife ndị a anyị fụrụ anya n'ụlọ ụka St. Phillips tata anyị agago ngalaba dị iche iche nke kasị wee kpam obi ụtọ bụ dịka a na-akụzi ndị mmadụ ife n'ime mmụọ ka a na-azụlitekwa ụmụntakịrị na-egwu Chineke maka na ụmụaka bụ ha nwa bụ ọdịnihu a ga-enwe n'obodo ya bụ na anyị ekele gị na-ekelekwa ndị isi nchụaja Chineke ji alụ ọrụ na ya bụ ụlọ ụka mana echetakwara ụnụ na ọnwa Jenụwarị afọ 2021 gba mkpụrụ abalị 8 na a ga-emezi ife nke akpọrọ dedikeshọn nke nna eche na ọ bụ onye isi nchụaja bụ nnukwu ụkọchukwu Hilary Paul Ọdịnichukwu Okeke Catholic Bishop of Nnewi Diocese.